Ndị isi otu jikọtara ndị ọrụ nkuzi n'akụkụ ala anyị dị iche iche Academic Staff Union of Universities ASUU ngalaba Abia State University ASUU Uturu ekwupụtago nkwụsị ọrụ zuru oke na nke enweghị oge akara aka nke agụmakwụkwọ na ya bụ mahadum. Achọpụtara na mkpebi ahụ nke ndị isi otu ASUU nwere sitere na emejupụtaghị nkwekọrịta afọ 2025 nke otu ahụ na ndị isi ọchị gọọmenti etiti obodo a. ASUU gbara ya bụ ama n'ime akwụkwọ ozi wepụtara nye ndị nta akụkọ n'Ụmụahịa. Onye isi oche ha bụ Dr. Chidi Mba na odeakwụkwọ ha bụ Dr. Victor Obisike kwuru na mkpebi ahụ bụ n'ihi ịda mba n'ọrụ nke ọchịchị gọọmenti Dr. Alex Oti na ndị isi mahadum ahụ mejupụta nkwekọrịta ASUU na gọọmenti etiti binyere aka na ya n'abalị 23 nke ọnwa Disemba afọ 2025 nke kwekọrịtara na ọ ga-amalite ịdị ire n'abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2026. ASUU kwuru na agbanyeghị mkpekọrịta ụka dị iche iche ha na gọọmenti Abia steeti na ndị isi mahadum ahụ nwegoro inyefe ha akwụkwọ nkwekọrịta ahụ na inye ha ụbọchị 21 dịka oge ikpeazụ enwebeghị nzaghachi ọbụla bara uru ha nwetagoro.